Hey, Prince Umunwa. Agba mbọ tọ n'ogbe abụ ịbọ tọ n'ogbe obodo ogbe ka dara ịtọ ka m fụkwa gasị na ma bụrụ Prince kịta na nwoke bụgodo chi ka ọ dị maka ego na-eyi n'ahụ tata ụmụ nwaanyị a nwaanyị ọma my color nwoke nna kpọ na n'afọ yi o ebe na-aga na-aga mmadụ onye ntị gwaga ya onye na-afụ nkịta na all prince of this community ka gị na ya kpọ ebe understand mpa m nwe district n'ike na ụlọ nke mpa m bịa ya nke a na onye ma bịa ya nke a na new contract ya you understand so onye na-afụ ebe a nwe igwe onye na-afụ m na your destiny helper na ọ bụ na ịmara so as the first son of my father ana disturb m je no wine so onye nọ kịta now put a ka ọ bụrụ ya kịta now teacher for now you now the next law of this community and the man like able law think na my like able law oh yeah na yourself all you fit take now Amazon way you take ọ bụrụ ya now next thing a make law pray this to show enter hey I go blow this street no place I dey see so with my suit since last year so you na go na for prince with my suit oga iye yip dey see kita but you suit mu somebody look at me best man since last year kito request as one of my father cabinet oye fi ni cabinet omo ti yo look di em keke papo mi maku ni me oye mo prince of this state like in fact this community prince so no ra parents oge ba ke uche mu na ma chọ because as ma chọ ige yip dey see hand sana akwa m kwere ka ikpe omeri kachi best man since last year ka ị chọrọ ikpe stars ọga you pay back but when I get up na for you maka ihe bute nwana ihe ya bụ ihe ọzọ ọ ya bụ ihe ọzọ ọ ya bụ ihe ọzọ etikwana na ya ọnụ eme akwa ka okwu a si bido onye atụbago mmadụ ụmụ nwaanyị taa n'ime zọbakwa onwe gị makwụnye na gwọkwa press ka gị prince ndebe isise ya kumebigo mo na emebigo mo na nkarịka suit a ịgbara nkarịka nwana na tight bụ ma tere nwe gbọdọ kara dọka ya kwụ ụgwọ na tight bụ ma tight achịkwa m ya na kịta yiptesie kịta yiptezie so gbadoro na ahụ oke mgbe ga-akwa ka ikpe ome best man ikporozie eji echuba nwaanyị ọ bụkwa onye nweta nwee chi onye nweta achọrọ nwere echi yipte nekwe ma bọsas nwanna achọ chimo isi se ha ti agbakọta na taa original suit na original ọ bụrụ original wee chiri assess isi se ha nta n'ime yiptesiwe ọga irege ọga debegoro gị anyị n'akụkụ asị m suit a na ịgbara ọtọ nwere ihe mere ị ga-eyi asị m ya na kịta ọga isi se ha nta n'ime mgbara ọtọ nwere ọ bụ since last year n'ebe okay anyị ga-enwe